Good morning, everybody. Ụtụtụ ọma no ndị Igbo. I welcome you all to my live video. Ụtụtụ afọ ọma ndị gboo Igbo. Nwode Angela, good morning. Ụtụtụ ọma. Ijeọma Nkwọ, ụtụtụ ọma nụ. Tata bụ ụbọchị afọ. Cherry Nelson, eweniwe biko, call me back. Ọ bụ na mmesịa this live video, ịkpọọ m. Ya bịa mara gị mma ndị gboo Igbo. Ya bịa dịrị gị na mma tata, ụmụ ọdịnala. Tata bụ ụbọchị afọ. Afọ tata gaziere gị. Afọ tata wetelu gị ọganiru. Afọ tata fọta nke ọma. Tata bụ ụbọchị anị. Anị chebe gị, chebe ezinụlọ gị. Anị gọzie gị, gọzie ihe ọbụla ibitụrụ aka. Ebe ọbụla ị nọ wee na-esonyelu m n'ife ngosi a na live video a m na-eme tata bụ afọ. Asị m ngwa iji eko ya akwa na. Asị m ọ bịara egbu gị ya gbuo onwe ya. Onye isi gị na-awa aja ga-eji nke ya chụọ. Ọganiru ka m na-agọlụ gị n'ụbọchị tata bụ afọ. Nwode Angela, Ifeọma meelu gị na ezinụlọ gị. Ọmaka meelu gị onye nke m. Tata mepere gị ụzọ. Ụzọ ọbụla chiri echi n'ime ndụ gị. Ihe ọbụla bụ ihe isi ike dị n'ime ndụ gị. Asị m afọ fọtara gị ọgazi. Afọ fọtara gị mbunye enu. Afọ fọtara gị nnwere onwe. Ya bịa mara gị mma tata, gị bụ onye gboo Igbo. Ya bịa gaziere gị, gị bụ nwa ọdịnala. Ka cheta na onye ka na n'onu ya bụ onye nke gị, eze nwanyị ọma mmiri Ochendo. Ebe ị kasị anụnụ m bụ na Ọkịja. Ihe a ekwentị ka m nwelu 081 861 13606. Ya bịa mara gị mma n'ụbọchị tata. Ise. O nwere obere ihe m chọrọ ka anyị kọwaa n'ụbọchị tata bụ afọ. Ọkpụkpọ oku gị anya. Ife ndị nwere ike ime. Ihe ndị nwere ike ị na-afụ na ndụ gị. Ihe ndị nwere ike ị na-afụ n'ebe ị nọ. Ma ọ bụrụ netwọk na-enyekwa nsogbu tata, mana anyị ga na-eme. Yes. Chidimma Nnamani Ọmaka mere gị. Okwu na-ekwu bụ consequences. Ife ndị nwere ike ị na-afụ na ndụ gị ma ọ bụ na ị na-eghalụ ọkpụkpọ oku gị anya. Ife ndị nwere ike ị na-afụ ebe ị nọ ma ọ bụ na ịgbakụta ọkpụkpọ oku gị, ịgbakụta ọlụ gị, ịgbakụta ebe esiri kpọọ gị oku, ịgbakụta ife ndị kwesịrị ị na-eme, ịgbakụta ya azụ. Ife ndị ị ga-ebido na-afụ n'ime ndụ gị. Ịgbakụta ebe chi gị chọrọ ka ị nọlụ. Akala aka ijiri wee bịa ụwa. Onye ọbụla nwere akala aka. Onye ọbụla nwelu ife bụ purpose. O nwere onye bịara ụwa na nkịtị. Your reincarnation to this realm. Your reincarnation n'ụwa ị nọ. Nwelu reason iji wee bịa. O nwere ife purpose. O nwere your mission ijiri wee bịa ụwa. And ọ bụrụ na ife ahụ iji wee bịa ụwa na ịgbapụta ya azụ. Ọ bụrụ
na ife afọ ijiri wee bịa ụwa na ineghali ya anya, enwelu ọghọm ga-abịa n'ụzọ gị. O nwere ife ndị ị ga-adị na-afụ n'ime ndụ gị bụ ife na-ekwesịrọ ma ọ bụrụ na ịgbakọta ọkpụkpọ oku gị azụ. Ụfọdụ ndị na-enye reason dị iche iche bụ ife melụfa ji gbakọta ọkpụkpọ oku ha azụ. Ụfọdụ ga-asị netwọk na-edistọb kwa too much tata, ọ kakwa njọ taa. Ụfọdụ ga-asị gị na ihe mere na ha ga-eji wee zaa oku akpọrọ ha. Ụfọdụ ga-enye reason dị iche iche nọ ihe a mere na ha ga-eji wee zaa oku n'ebe akpọrọ ha oku. Dịka nwaanyị rite na-apụtakarị chife n'ebe nwaanyị nọ. Nwaanyị nwelu spiritual gift, nwaanyị nwelu spiritual call. Ọ bụ na ọ na-afụ ihe dị aṅa n'ime ndụ ya, o bido jụba ese. N'ịjụ ese aha na-asị ya na ị nwere spiritual call, ị nwere ọlụ, enwere purpose, enwere mission ijiri wee bịa ụwa, na ife dị ntụ a bụ ihe ị kwesịrị ime. Mgbe ọ dị ntụ a, onye ahụ ebido nyebe reason dị iche iche ọ gaghị eji wee mee ọkpụkpọ oku a. Ọ bụrụ nwaanyị ọ sị gị nya ọ na-eche na o nwere ike ya mee ihe a na di ya ma mbịa na ya ma nnu di. Ọ sị na di ya ma mbịa na ọ bụ na ya zaa oku a na ya ma nnu di na ụmụ nwoke ga-agba ọsọ ebe ọ nọ. Ọ bụrụ eziokwu. Ọkpụkpọ oku gị ịnọ n'ebe akalaka gị dị ga-emepelụ gị ụzọ. Ịnọ n'ebe akalaka gị dị ga-attraktịrị gị favor. Ịnọ n'ebe akalaka gị dị ga-eme ka ife ụwa dịrị gị mfe. Ụfọdụ ka a ga-akpọ ọlụfa n'ụzọ ọdịnala. Dịka nwaanyị fasị na ha pụta fuul, ha pụta dịka onye ọdịnala na nwoke a ga-ekwe anụ ha. Ha pụta dịka onye ọdịnala na ụmụ nwoke ga-agba ọsọ, ụmụ nwoke a ga-ekwezi abịa onye ahụ nso. Ọ bụrụzi na this era, ọ bụrụzi kịta anọ n'ime ya. Onye ọbụla amabago ife. Brainwashing emere anyị, onye ọbụla ewekibego up, awakening. Ife anọ kịta bụ awakening era. Onye ọbụla na-etetazi n'ụlọ na find out the truth. If na those people a na-asa asọ ọwụ like before, afọ onye na-eme eze nwanyị, afọ onye na-eme owu mmiri, ụmụ ihe dị ntu, afọ onye na-eme ife ọdịnala, a na-agbala onye dị ntu ọsọ. People are not scared away from the people. Na-asọ onye ahụ oyi, ọ bụrụzi now. Ụfọdụ ihe na-eme ụmụ nwaanyị si na fama lụọ ọlụ akpọrọ ha bụ onye ahụ na-eche ya ga-anụkwa di. Ọ bụrụ na ya jee lụba ọlụ, ọ bụrụ na ya pụta ife n'ọlụ a, ọ bụrụ na ya lụbịa ntu ahụ esi kpọọ ya. Maka na onye ọbụla nwere ọkpụkpọ oku bụ na usoro ọdịnala ka esi kpọọ ya. O dipendizi ka isi wee tinye nke gị. Onye ọbụla ndị ichie na-akpọ, onye ọbụla mmụọ na-akpọ oku bụ n'usoro ọdịnala. O nweziri ike onye ahụ si na di ya ma mbịakwa ka ya chenjie ya, ka ya tọnụọ ya ka ọ dị n'usoro ọzọ na-abụghịzi usoro eji kpọọ ya oku. Ụfọdụ ife bụ reason ndị mmadụ na-enwe ha ji asị na fama nza ọkpụkpọ oku akpọrọ fa. Ụfọdụ ka na-ege ntị ife ndị mmadụ ga-ekwu. Ụfọdụ ka na-ege ntị ihe nwanne fa ga-asị fa. Ụfọdụ ka na-ege ntị ihe ndị enyi ga-agwa ha. Agwalụ gị na mgbe ọbụla ị realize na ụwa ị bịara n'ọsọsọ gị wee bịa ya. Na ị bịara ụwa gị and na ụwa ị bịara enwere ife ị bịara ime na ya. You need to act fast. Ị kwesịrị ịkwụ na akara ụwa gị, mebe akara ụwa gị na-enye gị nwoke maọbụ nwaanyị anya n'iru. Ụfọdụ na-eme people obi dị ajụ oyi. Ị ga-afụ onye ga-enwe great gift. Ị ga-afụ onye ga-enwe onye divine gift. Ọ na-suppress ya dụtụ ife ndị mmadụ ga-ekwu ka ifike ka ndị mmadụ ga-esi wee fụta bịa. Ọ bụrụ na ya mebe ife a, ọ bụrụ na ya zaa okwu a, kee ka ndị mmadụ ndị nọ n'akụkụ ga-esi afụta ya. Obi ebido ịjụ onye ahụ oyi. Onye ahụ ebido na-agbagharị ka ya suppress ya that gift. Ị nọrọ na bondage, ị nọrọ na afụfụ. Ife na-agwa gị ihe a bụ ọ bụrụ na ọkpụ akpọrọ gị, ọ bụrụ na ị nwere this great gift na-agwa gị, ọ bụrụ na ị nwere this divine call na-agwa gị, you can never run away from it. Ọ gaghị ekwe gị ịgbapụ na ya. Ị gaghị agbanarị nwe ya n'ọsọ.
ihe a bụ reason some people na-enye ha sị gị kelee ife ndị mmadụ ga-ekwu, kelee ife ndị be anyị ga-ekwu, kelee ife ndị mmadụ afagụlụ akwụkwọ ga-ekwu. Ndị niile anyị na-eche ihe ha ga-ekwu, o nwere onye so gị wee bịa ụwa gị. Mgbe gị na otu gị ga-anụba, mgbe gị na mmụọ ndị kpọrọ gị ọlụ, onye ọbụla kpọrọ ọlụ nwere mmụọ kpọrọ ya ọlụ. O nwere alụsị melụ gị dibịa, o nwere ndị melụ gị eze nwaanyị, o nwere ndị mmụọ, o nwere mmụọ ndị debere gị n'ọnọdụ ịnọ, o nwere mmụọ ndị debelu gị n'ọkwa ịnọ, o nwere mmụọ ndị melụ gị ordained site n'afọ nne gị, from your mother's womb before ị pụta ụwa. Enwere forces so gị. Ndị niile ị na-ene anya gịnị ka fa ga-ekwu, ndị niile ị na-ene anya kelee ife fa ga-asị gị. Ndị afọ esoro gị fa mara nkwa ikweta, ha mara your oath of life. Ndị dị ntụ amara iyi ụwa gị, ha mara ife gị na chi gị kwetalụ, iwee pụtaba iji ụwa gị. Ị bịa na-ege ntị gịnị ka onye a ga-ekwu, ị na-suppress your divine gift, ị na-ebutu na-agbanarị mmụọ ndị so gị, na-akụchi ya mmụọ ndị so gị azụ, duto ife nwere ike ịsị gị, duto ife nwere ike ịgwa gị. Ife ọzọ na-emekwa mmadụ bụ reason some people na-enyegasị na-emefa na fada ekwe aza okwu akpọrọfa n'ụzọ ọdịnala. Ụfọdụ bụ ife ihele, ha sị gị na ọ na-eme ya ihele, ha na-ezo ezo. Ụfọdụ bụ ndị ọdịnala fa na-ezo ezo, ụfọdụ ndụ na-ahịa mmụọ mana ha na-eme nke fa nke nzuzo ka a ghara ịma ifele. Onwere ife ifele, onwere shame dị na ị na-eme ọdịnala. Ọdịnala nna ifa, ntọala na nna gị fa, ife ndị gboo debelụ gị, ịnwata toto ọfụ ife ifuru n'aka nna nna ifa, onwere shame dị ya nọ. Ị ga-adị proud na-eme ya. Some people bụ ifele fa na suppress their gifts ọ na-atafe afụfụ. Some people nọ na bondage, great bondage, na-ata afụfụ duto na ha jụrụ na ha ga-eme ihe asịrị ha mee. Ha jụrụ na ha ga-aza okwu asịrị fa zaa. Ha nọrọ n'afụfụ ya ruo tata, ha nọrọ n'ihe iru uju ruo tata, ha nọrọ na bondage. Ndị afọ ị na-emere ifele, all those people ifele gị na ị na-eme ihere ka ha ghara ịmụ ihe ị na-eme, ha gbarụzi ọnọdụ ịnọ, even fa ga-eso na-achị gị ọchị. They will not know what you are passing through. Ndị dị ntụ agaghị ama ihe ị na-agabiga n'ime. No matter how you try to cover it, otu ọbụla isi try ka ị suppress ya, ka ị cover ya, ifo na ị ka nọ na bondage anwa, ị ka nọ n'afụfụ anwa ị na-ata. Ndị ahụ ị na-emere ihere will not be there to see what you are passing through. Ha gara n'ebe ahụ ka ha hụ ihe ị na-agabiga. O nwere ife ifele ma ọ bụ ife muchi dị na ị na-eme ọdịnala. Ọdịnala bụ ụzọ ndụ ekwụba aka gị ọtọ. Egbochinala mmadụ, ebunala mmadụ ife ọjọọ n'obi, esikwula ọtọ. Ifele na-eme gị n'ọdịnala ịma na ị na-eme ya nke ọjọọ. Ifele na-eme gị n'ọdịnala ịma na enwere motiv ọzọ dị gị n'obi iji eme ya. Mana ịbịa pụta full, wepụ shame, wepụ ife ndị mmadụ ga-asị gị. Ịfụ na onweghị ihe ọbụla bụ ihe ihere ị kwesịrị ịfụ. Ịfụ na onwere ife na-eme gị ihere ebe mmadụ nọ, you will be proud. Yes, I am a traditionalist. Enwere ife ikwute ya. Another reason na-eme ndị mmadụ faji asị na fa ama mme bụ family background. Ụfọdụ ndị bụ ndị amụnyere n'ime ụka dịka anyị nwa. Ụfọdụ ndị bụ ndị tota anụ, ọ bụrụ n'ime ụlọ anya amụnye fa n'ụka, ha bịa too because na mmụọ ndị so gị achọrọ ịma na amụnye gị n'ụka. Mmụọ ndị feso gị achọrọ ịma ebe amụnye gị. Mgbe ha chọọ ibido manifest ba, mgbe mmụọ so gị chọọ ibido lụba ọrụ, onye be gị nsogbu, ọ chọba wee. Agwara gị na agwụ dị nya, agwụ bịa na ọbịago, ada ekpeta ya n'ekpere, ị gaghị agbata ya n'ọsọ. Ebe ọ sọrọ gị nọlụ, ọ ga-achọrọ gị bịa. Mgbe ihe dị ntụ a bidozi mebe gị, bido na-agagharị. Enwere ike mgbe izu ọ na-eme were ekpere na-eso ya, ị na-aga n'ekpere na-achụ ya, na-aga n'ekpere na-eso ya. At a stage, ị chọpụta na ọ wụzighị ihe ekpere ga-eme.
ibido chọwa ụzọ gị n'ọdịnala. O nwere ike amụnye gị n'ụka ije nụrụ ife ọdịnala, ije nụrụ n'afa, ivu na ịnụ onye asị na ife ịnụ onye jere n'afa isi na onye emegbubego mmadụ, ma onye jere n'afa na onye ahụ na-eme ajọ ife, onye jere n'afa o je ka o gbuo mmadụ. Enwere ike mgbe ife mekọta gị karịa, ọ bụrụ ọyị enyi nwee ike kpọrọ gị bịa n'afa, ịbịa n'afa emepe gị anya, ịfụta ife na-eme gị, ịchọpụta ihe na-eme gị, agwa gị na ihe na-eme gị ebe a na inwelu this great gift. Ịbịa cheta your family background, ịbịa cheta ebe isi, ịbịa cheta na amụnyelụ gị n'ụka, ịbịa sị mba o na-amụnye gị n'ụka na o nwere ka ị ga-esi wee menwe ihe dị ntu a. Ụfọdụ ife na-esechi ha azụ bụ family background fa. Ife na-esechi ha azụ bụ na ha bụ ndị ụka, na ha mara ka ha ga-esi wee bịa na-ekwu maka ọdịnala. Na ha mara ka ha ga-esi na-abịa na-agwa people na ha bụzi ndị ha marozi ka a ga-esi afụtafa. Ọ dịrọ late, you can start somewhere. Ịjụ na ịma mme nọrọ n'afụfụ ya, ịjụ na ịma mme ụdebe gị n'ọnọdụ ịma na-alaiki. As far as na inwe that gift na ọdị n'akara aka gị, olesi ma ọ nọdụrụ n'akara aka gị, olesi ma nke ị na-afọsụ onwe gị ka ị bụrụ, olesi ma nke ijọsụ chọọ nọ na ị ga-abụ ya. Nke ọbụla dị n'akara aka ga-adị agbata ya ọsọ. Nke ọbụla bụ ife akpọ gị ọkpụkpọ oku, ị ga-enwe story to tell, ị ga-enwe ife ngabiga, maka na onye ọbụla akpọrọ ọkpụkpọ, onye ọbụla nwere ọla dị ekwe arụ ọrụ ya bụ otu ihe ị ga-akpa. Onye ọbụla nwee diskọ, onye ọbụla akpọrọ ọkpụkpọ oku n'ụzọ ọdịnala adị ekwe arụ ọrụ, ha ma nkwe. Ị ga-amazi steji, ị ga-ama level ihe megidere onye ahụ bifo kweta. Onye ọbụla nwere ọkpụkpọ oku ha dị ekwe ihe ọsọ gị kwuo, nwere ka onye ahụ kwe, especially ọ dị n'ụzọ ọdịnala ntu a, onye ahụ agaghị ekwe ga-eme ya until ife ya na ya so emebe ihe. That thing bụ your story, that time ị na-pass through fire ka ị wee pụta as a brand new person. Ị na-ekwu okwu, ị na-ekwu ihe mere gị, your own experience. Ọ bụrụ nke mmadụ si, ọ bụrụ nke ị nụrụ onye ọzọ tọrọ mere ya nọ, onye fụ gị ọfụ yes na ife ị na-agwa ya bụ truth. Ọ bụrụ ife ị ga-agbata n'ọsọ, ọ bụrụ ife ị ga-eme ọ ya ka m ji na-eme ya na-emesi ọdịnala ike. Adị m ene anya n'azụ because I know what I passed through. Ama m ife ngabiga, ama m ka m si wee gbagharịa to suppress it, ka m ghara ke ka m ga-esi na-aka ụdị ife a, ke ka m ga-esigasịa skuul mbịa sị na m na-eme dibịa, ke ka m ga-esigasịa skuul mbịa sị na m na-eme ọdịnala. Kele ife ndị mmadụ ga-ekwu, family background nkọ, kele ife my friends ga-ekwu, until at a stage mfụ na ọwụrụ ihe a na-agba ọsọ. At a stage njirizi akwa na anya mmiri na-ayọ biko unu mere m ebere ka m gaa ije. After I had a severe accident that would have cost my life. Onye ọbụla ma mma the story very well. I had a severe accident carry cost to my life, just a narrow escape. Mgbe m fụtaziri onwe m na m nọzi ofu ebe, mfụtazi onwe m na ya na abụzi m ngwọrọ. I cannot walk. Enwezi m ike ịga ije, ụkwụ agbajiela, aka agbajiela. I have no alternative. Enwe reason. Ọ bụrụ ife ị ga-abịa chebe family background, ịnọ na ya nwụọ ụwa ka ga na-aga. Ịnọ na ya nwụọ, ịnọ na ị na-suppress ya ka ị nwụọ na ya, ụwa ka ga na-aga n'iru. Agwụ na-enye gị nsogbu arapụ gị chọọ onye ọzọ jide. Maka ụfọdụ na-eche na family ọdịnala na fama nnu di, ndị na-emezi ọdịnala ka a na-achọzi achọ kịta. Ụmụ nwaanyị ndị na-emezi eze nwaanyị na-eme dibịa ka a na-achọzi achọ kịta. Ị na-eche ife ezinụlọ gị ga-asị, ị na-eche ihe a ga-agwa gị. Cheta dat na ọ bụ na ịrapụ ife ọwụ na ba akara aka gị, ọwụ na ọlụ ma gị, ọwụ na akpọrọ gị oku, follow due process dị na ya. Mee ife ndị kwesịrị ime dị na ya, agbapụta na ya azụ,
echena mgbe ịbịa omegi. Some people live to tell the story. Ụfọdụ ka o megidere ihe gbuo ha egbuo. Ụfọdụ ka o megidere ife fabụlụ ndị na-akwa na wheelchair ha bụrụ ngwọrọ tata. Echena ka o ruo that level. Some people ka o mere gbapụfa ala fana yi ala. Ọ bụrụ ọkpụkpọ oku akpọrọ fa jụrụ na fama mmenati ya due to ife a ga-ekwu, due to family background. Enwere consequences ndị ga-afụ ma ị neglect ife gị na faso. Ka o si eme onye abụrụ ka o si eme ibi ya. Ka ọ ga-esi jide gị abụrụ ka ọ ga-esi jide mụnwa. Ọ bụrụ na iwelu ife mmalụ gị, ọ bụrụ na iwelu akara aka gị, iwelu destiny, iwelu izu gị na chi gị debe n'ụsọ wee sị na ọ bụrụ ife na ịma mme. O nwere ndị obu ụlọ ọya ọnwa ọbụla fanụ na nyanya. Ọnwa ọbụla iya nke ata iya nke echi. Ị na-agagharị from ụlọ ọgwụ to ụlọ ọgwụ. Ị na-agagharị ebe dị iche iche, ị na-agagharị ụlọ ekpere. Ha ga-ekwe agwa gị the real truth ife na-eme gị. Ha ga-ekwe agwa gị na ebe ihe na-eme gị si. Ịnọdụ n'ọya, ịnọdụ n'aka nkụcha, ị na-aya ịya nka, ị nwere rest from year to year. O nwere mgbe ị ga-anọsị na arụ gị zuru gị, ị nweghị rest. Your spiritual gift ineturu anya, your spiritual gift idebere n'ụsọ, your spiritual gift isi na ọ bụrụ ife nwere ike idebe gị n'ọnọdụ nyanya. Ọ bụrụ na ịjụ n'ime mma agwụ gị, agwara gị na agwụ bịa na ọbịago. If you are called, you are called. Don't worry, be by ọsọ eje. N'ime mme ya bụ o megide gị ihe. O nwere some people o megidere ha nwụọ. Ị bụrụ onye mụtara nwa baa na nwa ọma nna. O nwere ife ga-eme ka agwụ gị gbaa ọsọ, o nwere ife ga-eme ka ọ na. O stress ba gị jụ, ọ chọọ nwa gị ọ ga-ejide. Family ọbụla ọlụ dị, ọlụ anụwa na-agba ama na-adị na lineage. Ana dibịa eze nwanyị ọ na-adị na lineage. Ọ na-eso eriri, ọ na-eso na lineage. Ebe ọbụla ọ batara ọ batana. Ọ bụrụ na imebesi adịmeme, ị bụrụ onye mụtara nwa ọ baa na nwa. Enwere ụmụaka gị na frustrate gị. Ị na-afụ ụmụ gị arịrịa na-egbu gị. Ụmụ gị agaghị anọ ebe ha kwesịrị ịnọ. Ụmụ gị agaghị enweta ihe ndị ha kwesịrị inwe. All your effort ga-adị in vain. Ebe ị jụrụ n'ịma nrụ ya, n'ịma ntọpụ ndị asị gị tọpụ, n'ịma ntọna ndị kwesịrị ịnapụta, n'ịma nnapụta fa, ọ ga-aba n'ụmụ gị. Ị bụrụ onye amụbeghị nwa, ọ bụrụ na o mebere gị ihe, ị bụrụ na ọ na ịbụ a youth, na ịbụ nwa agbọghọ, ọ na ịbụ nwa ikorobịa, o megide gị ife, agwụ emegide gị ihe, jụ na ịma mme, onye aha bụrụ onye nwụrụ anwụ. Ọma nna, you are coming back. Ị ka ga-reincarnate. Akara aka ụwa gị n'ime rọ, ị na-abịakwa ọzọ ime ya ma ị chọrọ ya. Ọ bụrụ na anọ dị na family unu, ọ ga-apụkwa, o megide gị ife gbuo gị egbuo, ọ ga-arapụ gị chọkwa nwanne gị ọzọ oge ejide. And ka o ji nwanne gị ahụ ọzọ, you are coming back. Ị ga-reincarnate. Ị ga-anachigata. Kwudokwa ife afọ ime sirọ. Ihe ahụ imerọ, ihe ahụ ịgbakọtara azụ, ọ ga-echigatakwa na ị ga-echigata na-eche ya. Ọ na-eche gị, you are coming back to meet it. Nya ka ịbịakwa meet ihe ahụ ịgbapụrụ ọsọ. Ka o megidere gị ife ịpụọ, inwe nwanne ọ ka na ya ọma mpụ. Agwara m gị na ịneghara anya gị nwee ike idebe gị n'ọnọdụ nyanya. Ịya nke ata ya nke echi. Ọlụ gị ineghara ya nwee ike idebe gị n'ọnọdụ poverty, n'ọnọdụ ụbịam. O nwere ike akara aka ga-abụ na site n'ọkpụkpọ gwa gị na your gift can make or mar you.
Osim, those that are married that just discover she's as a wine and in her late 40s, can the person start? You can start. Ige bido mbo ni chori bido. I'm afraid a lot of people ndị chọpụtara n'oge ndị chọpụtaziri late. Ọ bụrụ ma okwu akpọrọ gị ga-aza ya mana ọ dipendịrị mgbe iji za ya. Ụfọdụ bụ ndị zaziri nke ha late. Ụfọdụ bụ ndị o mebichagoro ihe ha wee bịa kweta. Ụfọdụ bụ ndị ọ nagoro n'iyi ha wee bịa kweta. Ụfọdụ bụ ndị ọ chụnagoro na di ha nụọ di ha pụọ ha nụọ di ha pụọ before ha ị ga-ekwe n'ute ekwere mana ọ dipendịrị mgbe ijiri kweta. O nwere ndị o mekatagoro ife fa anụọ di ugboro ịtọ pụta ha ma bịa chọpụtazie kwetezie ha chọpụtabuo na mana ha ekwetara ha chere ihe a ga-emepe emepe ihe a ga-ekpuchi ekpuchi. Mgbe ọbụla o ji mewe gị ihe ikweta, start it. Soro due processes. Enwere processes mmadụ na-aga. O nwere processes, o nwere stages ị nwere ike ịga before ị bụrụ yes na ị bụrụla dibịa, ị bụrụla eze nwanyị. Some people dịka ajụ mmadụ na ajụ, nwere some people na-enwero trace. Onye asị ka dibịa si maa ya, o nwere ike jee n'afa sị na ọ bụ dibịa ọ na ọ bụ eze nwanyị. Ọ na-asị ka ọrụ si maa na nne ya abụrụkwa dibịa adụrụ na lineage ha. There are people like that. Enwere ndị dị ntu ahụ na dibịa adụrụ na lineage fa na ruo n'ebe o chetara ebe na papa ya abụrụ dibịa, saịdị mmụ ya kwanụ nne mụrụ mmụ ya abụrụ dibịa na onwere ka o nwere onye ibu onye na-agosi nsi nwere onye ibu na chigatara azụ. O nwere agwụ chigara azụ. O nwere onye na-emebu dibịa nwa mana mebi na ote n'ezigbote aka onye ahụ pụrụ. Onye ọbụla ebidozie bụrụ onye ụka, onye ọbụla ebidozie bụrụ onye ụka, bidozie jebe ụka. Ifu na onye dị ntu enwere ike lineage 5th generation onwezighị onye mụ maka ihe dị na ọdịnala. Onye ọbụla na-emezi ife ụka. Ifu ịnọkọta ofu onye ahụ ji asị anọ ya na ọ bụ dibịa mara ya. Enweburu ntọala na enweburu agwụ dị na ngwuru ahụ chighatara azụ. Enweburu ntọala na ọdịnala dị na ngwuru ahụ chighatara azụ. Ọ ya bụ onye a ga-asị gị na enwero trace nne ya abụrụ dibịa, nna ya abụrụ dibịa. Ịjụọ ajụjụ well ịnọlụ wit ndị okenye, ịnọ na village jụọ ajụjụ ọfụma ị ga-achọpụta na mgbe gboo na-enwere dibịa biri na ngwuru ahụ. Agwa gị na agwụ bịa ọbịa ka ọ ga-eji aka na-erugharị na-achọ. Ọ bụrụ gị ga-achọ onye ya onye ọ ga-eso. Ọ bụrụ gị ga-egosi agwụsị ya soro onye a. O ji wee bụ na ọ bụrụ ife a na-eme force. Ọ bụrụ ife ị ga-asị ka m bụrụ ya. Agwụ ga-eji aka ya chọrọ onye dị ya mma. Agwụ ga-eji aka ya chọrọ onye ya chọrọ onye ọ laikiri, onye dị ya mma, onye ọ chọrọ ka o mekwa ya. Onye ahụ ga-emekwa ya. Agwalụ gị na ọrụ gị rapụrụ. Ọrụ gị rapụ nwere ike idebe gị na poverty. O nwere ike idebe gị inye mmadụ ego ịkwụ gị abụrụ problem. O nwere ndị bụ na akara aka ha bụ tụrụ ọrụ gị ka ị ga-esi bụ mmadụ. Tụrụ akara aka gị ahụ ka ị ga-esi chakee. Tụrụ akara aka gị ahụ ka ndị mmadụ ga-esi malụ gị. Tụrụ akara aka gị ahụ ka ị ga-esi gaa far in your life. Agwazie gị ife bụ akara ya ahụ sị na ịma mme ya na o nwere ife mekata ka ime ya. Iweli ya debe na ahụ ka iweli ya debe n'ụsọ sị na ọ bụrụ ife. Ọrụ gị neghara anya nwere ike idebe gị na poverty. Ndị kwesịrị ịka mma aka gị mma. Ndị kwesịrị ị na-enye na-ayọfe ayọ. Onye na-enye enye abụrụzi onye na-ayọ biko abụrụzi onye na-ayọ ayọ. Ọ bụla ife so gị ịgbakọtara azụ. Ọ ga-edebe gị nọị na poverty, nọị n'ife isi ike. Ọlụ gị si na ịma mme, ọlụ gị gbakọtara azụ. Ọlụ gị rapụrụ nwere ike ibutelu gị disgrace and shame. Akala ụwa gị netụrụ anya, akala ụwa gị si na ọ bụrụ ife nwere ike ime gị ibutelu gị disgrace, butelu gị shame, butelu gị ife ifele. Ghasa your life, ghasa ndụ gị. Butelu gị ife a ga-eji na-akpụ gị n'ọnụ. Butelu gị ife ụwa ga-eji na-eme gị nkọcha. Butelu gị ma onye kwesịrị ịgwa gị okwu agwa gị okwu.
ọlụ gị ị neglect, ọlụ gị rapụrụ nwere ike ime gị backwardness, ibe gị na-aga iri na-aga azụ. Ọ ga-eme gị dee exam daa. Akala iji bi ụwa nwee ike ọ chọrọ ka ị gaa that direction ị na-aga, ị na-force yourself. Maybe nọ ihe a na-trend, ọ ya na-ewu, ịchọ ka ị soro n'oyi na-force onwe gị, ị na-ede exam ị na-ada, ị na-ede exam ị na-ada. Ifu na at the end of the day niile na-azụ ị ka nọ ebe ị nọ. Ọlụ gị rapụrụ your spiritual gift isi na ịma mme ya gbuo gị egbuo na ịma mme ya. Ọnwụ ihe ọ na-eme gị ya mee gị n'ịma mme na ti eme. Ọ sị na ya egbu gị egbu ya gbuo gị na o nwere ịma nkwe. O nwere ike idebe gị n'ọnọdụ ifusi anya. Ị na-eche na ndị village people na-achụgharị gị. Ị na-eche na ụmụnna dị na-egbu gị. Ị mara nọ ife so gị. Ị mara nọ ife gị na faso debelu gị n'ọnọdụ ahụ ị nọ n'ime ya. The earlier the better. Ọ bụrụ na ị bụ somebody with spiritual gift, activate it ka ọ nọ ya ọlụ. On your own, onye ọbụla nwere that gift ga-amata. Ị ga-achọpụta yourself right from mgbe ị ka bụ nwata. Onye ọbụla nwere this great gift na-agwa gị, ị ga-abụ a strange person. Mmadụ ama nkọwanwu gị. Mmadụ ama nkọ, ụfọdụ ga-asị na o nwere ka omume gị dị. Friends nwere ike isi na ada ama karakta gị ama. Amara ife ị nwere ike ime at the next minute. Nne ọzọ Benita, yes, mmadụ ịhapụ ọkpụkpọ oku ya nwere ike idebe gị n'ọrịa, debe gị na mfuju anya. Ọ ga-eme ya. Ihe ga-emebe ịnachighị azụ. Ịnachighị azụ gbakwulu mmụọ ndị gị na faso. Trace be your route through Alpha consultation. Inwe an elderly person in the village, gabe nna gị. Gabe nna gị n'ọdịbendede. Agwụ malụ gị ife a ga-aba agwụ be nna gị ma ọ bụ agwụ ndị be nne gị. You need to go back to your roots. Ibidogodo unite ya with the forces gị na faso. Chọpụtagodo usoro eji aga ọjị n'ọdịnala na omenala Igbo. Na-akpọku mmụọ ndị gị na faso, ya bụ first step. Iwelu nzu ọjị wee na-akpọku, ya bụ ife izizi godi. N'ịchọrọ ka acknowledge ife a. N'ịchọpụtago ife na-eme gị. N'ịchọrọ ịbịa back to them. Ị ga-emebegodi ife a before you move ojebe n'afa. Ịchọpụta onye lọrụ ụwa kpọruo ya ụlọ, ya first step. Onye lọrụ ụwa, ịchọpụtagodi ya kpọruo ya ụlọ. Onye n'ọgụ ụwa batazia, ọkpọtabazie mmụọ ndị ya na ya so. O ji wee bụ na afa na ada ejesi ejesi. Ada abịa n'afa once gbaa ife niile iji maka ya wee bịa. Ima mgba ada agba afa once. All gradually is a continuous process. It did determine. Ịchọpụtagodo onye ụwa gị kpọruo onye ụwa gị ụlọ. Onye ụwa gị nata n'ụlọ. Onye ụwa gị bata n'ụlọ. O wepụtazi aka o ji bịa. Ịmala ebe ọlụ gị gbanye. Agwụ ga-eme gị dịka ọra bụ eze Chidimma. Ọ ga-eme ya ilesi afọ ịma mfife ileta. Ọlụ mmanụ gị ga-eme ya bikos ọ bụrụ ebe akpọnye gị, ọ bụrụ ebe achọ ka ị nọlụ. Ilesi afịa ga-aghasasịa, ị na-achọ ego ga-achọ, ị na-asị na a na-ezu gị oshi. Ị mara na ọ na oshi mmụọ ka a na-ezu gị. A na-ezu gị oshi na mmụọ. Ọ na-eme ya. If you are called, ị ga-ebido notice ya from mgbe ị peeli mpe. Ị ga na-afụ strange things on your own before ijebeli n'afa before ọ dị. Right from mgbe m pere mpe ama m na mmadụ m nwere ka ọ dị. Ama m na o nwere ụdịrị onye mbụ, na ọ na m aghọtara ife ahụ na-eme m. Right from ọ ma na o nwere ụdị mmadụ mbụ. Ọ ma na enwere m ike ịpụta n'ụtụtụ dị healthy before ehihie. Ọ dịka m na-achọ ịnwụ anwụ.
mana m na-ekwu okwu on my own, na-akọrị nkọrị n'onwe m. Enwere m ike ịnọrọ onwe m na mgbe m agwụma bụ ihe mgbe m kapere mpe, I will see myself in the mirror, just mfo onwe m na midst of people. But onye nọ m n'akụkụ agaghị afụ ndị ahụ. I will be talking on my own. Ọ na-eme m nke abụgo megide m mara ihe. Ka ahụ megidere m mata onwe m fụ na nwere mgbe m na Ada Dawn, yes. Isi na ị na-eme makeup artist, but onwere onye kụziri gị. Ọwa akara aka gị. Onye ebe ahụ ka chi gị chọrọ ka ị nọrọ. Ife ọbụla gbalụ gị ama, you do it with ease. N'idiri ịdọkasị arụ na ya. Ihe ọbụla bụ ọkpụkpụ okwu gị, ị ga-eme ya with ease. N'idiri ịta afụfụ much na ya. You need to stress yourself na ya. If you're na-aga, if ife ahụ ọ na-agara gị n'iru, imani chọtara ebe akara aka gị dị. Imani chọtara that particular place esiri kpọọ gị ọrụ. Ị ga-ama n'onwe gị dịka ndị na-ajụ m, how will I know? Kedu ka a ga-esi ma na-akpọrọ ya oku? Ị ga-amagodi ya n'onwe gị bifo ị na-eje n'afọ ọbụla. Ọnwụ na onwe bịara ka isi chọpụta something strange ebe ị nọ, nwere anything ịfụtagoduru n'onwe gị, ije n'afọ afọ akpọ gị dibịa, ebini n'ozugbo nagodu reason ya reason. Ị ga-ama na o nwere ụdị mmadụ ịbụ. Ị ga-afụ your dreams, ị ga-afụ nlọ gị, fụ ka nlọ gị si aga. Yes, ị ga-afụ ka nlọ gị si aga. Ị nwere ike nweta onwe gị na nlọ ebe ị na-agwọ ndị mmadụ, ebe ị na-agwọ ndị arụ adrọfa na-enwere onwe fa. Ọ dibịa, mana o si na part esikpọ gị. O nwere ndị na-esi mgbọrọgwụ na mkpa ahịhịa. O nwere ndị bụ mgbọrọgwụ ka fa na-esi n'ebe a ka a si kpọọ ha. Depending na ebe ọrụ gị danye, depending na mmụọ ndị kpọrọ gị ọrụ. O nwere onye bụ na ọ bụrụ na mmadụ bụ ọgbanje, ọ bụrụ onye ọbụla bụ ọgbanje bụ onye akpọrọ ọrụ. Mba, ọ bụrụ anybody bụ ọgbanje bụ na akpọrọ gị ọrụ. Ọ bụrụkwa na onye ọbụla bụ onye otu, ọ bụrụ onye ọbụla bụ onye otu n'ịbụ onye otu mmiri ma ọ n'ịbụ ọgbanje, ọ bụrụ onye ọbụla bụ ya bụ onye akpọrọ ọrụ. Ịkpọ mmadụ inwe kọl dị iche. Ọ nwere onye bụ onye mmiri, ọ bụ jos setụlụ ndị otu gị, mebekwa biznes ị na-emere onwe gị. Enwere onye bụ ọgbanje, ọ bụrụ setụlụ ndị gị na faso, recognize ndị gị na faso, recognize ya ife so gị bịa ụwa, kpọrọ ochi gị ụlọ, nye otu gị ife, na-amalụ mmụọ ndị gị na faso nzu, na-atụ ọjị gị, na-agwa ọjị gị, ị na-emekwa biznes ị na-eme. Enwere some people na-alụ ọrụ oyibo, but ha bụ ndị ọdịnala, fa na-agọkwa nzu naanị. Ọ bụrụ na ịbụ onye mmiri bụ n'inwelu na-akpọrọ gị ka ị bịa n'ọrụ full time lụba ọrụ. Ọ dị iche iche depending na ebe akara aka gị daba. Ị na-esi ọgwụ, ị na-ana nwa. Ma all these people ifo na-ana nwa, ọ dịbalụ mgbe gboo, nke a bụzi nọọsụ kịta, nke a na-akpọzi mmadụ ịbụ onye nọọsụ or midwife. Ọ dịbalụ mgbe gboo, onye ime mebe na si eje kpọọ ndị na-ana nwa, ha bịa na onye ahụ nwa. Onye arụ adịrọ aba n'ọhịa kpata ọgwụ sie nye onye anwa. Ị ga-ama na ị nwere call on your own. Ị ga-achọpụta ụdị mmadụ ịbụ n'ime onwe gị. Ịmanụ yes na ị nwere call. Onye ọbụla nwere call, you do things with ease. Ebe afọ akpọ gị, ọ bụ na ịbụ onye na-agba afa, ịbụ na ọdịbịa afa ya na agwụ gị bụ agwụ afa, ị ga-eji ihe ọbụla gba afa. Onwe ife ine mmadụ anya, ị na-afụ ihe na-eme ya. Ine mmadụ anya, ị ga-eme consultation, ị ga-agba afa ebe ọbụla ị nọ. The only thing you need is to concentrate. Ị concentrate ye mmụọ ndị gị na ha nọ, ị na-ene mmadụ anya na-ezighị ozi ife na-eme onye ahụ. Ị ga-anọ anywhere agba afa gị. Ọ bụrụ iwu nọ mgbe iji bịa cheta ihe afa gị.
ma ọ dị gị na ọ bụrụ ọ natara chi gị, ị ga-eji mmiri nkịtị gbaa afa. Ị na-ene anya na mmiri na-afụ ihe na-eme mmadụ. Ị na-ene anya na mmiri na-afụ ihe na-eme mmadụ. Ị ga-achị nte nwa aja were gbaa afa. Ma ọ bụrụ ihe ọwụna bụ ihe si gị na chi, ọ ga-adịrị gị easy to do. You need no struggling or stress ime ya. Yes. Ma onye na-alụ nurse, ma onye na-alụ midwife, onye akpọrọ onye ahụ nwe ya gift. Onye ahụ nwelu ebe akpọrọ ya ọkpụkpọ oku ya. Ị neglect ya isi na ọ bụrụ ife, o debe gị na ọ ga-akọsụrụ gị so many things. Ị na-eche ife ndị mmadụ na-ekwu. Ị na-echekele ife a ga-agwa gị. Ọ bụ na nlọ gị ka na blọk na ide afụ nlọ gị, ide aghọta nlọ ị na-alọ, ịlọsịa nlọ na ide aghọta ya, agwa gị na imesịa nke iji ọjị mee, mana nlọ gị edobeghị anya. Jee afa ka ịmalụ mmụọ na-ezu nlọ gị. Ka ịmalụ mmụọ na-akụpụ nlọ gị, mmụọ na-ewepụ nlọ gị. Ị na-anọ nlọ fa na-ezu ya, ị na-anọ nlọ ịlọsịa itete ịma na ịnọ nlọ, ị na-echezi ife ịlọ ịma ncheta na ti ya. Dada bụ onye nwelu gift. Onye ọ na-efuru bụ isi dada ya is a great person. Dada bụ a great person na any field ọ nọ. Enwere onye bụ dada akpọrọ ọkpụkpọ oku ịlụ ọrụ n'ụdị ọdịnala. O nwere onye bụ dada akara aka ya dị n'ịzụ afịa. O nwere onye bụ dada akara aka ya bụrụ ihe ịtụ ihe ọtụtụ. O nwere onye bụ dada akara aka ya bụrụ ịgụ egwu. Ọ bụrụ onye ọbụla bụ isi agịrịga, ọ bụrụ onye ọbụla bụ isi dada bụ onye ga-anọ ntu a n'usoro ọdịnala na omenala Igbo. O nwere onye ga-abụ dada, natural dada, original dada from the womb. Original dada, onye bụ dada wee bịa ụwa ya. Busie kpụọ. Once a dada is always a dada. Ma ị na-ebuzi ya ka ito, ma ọ na ide ebuzi ya. O nwere ike mgbe i buru ya na ụmụazị, ekpochapụ ya, tozie n'okenye. Ọ bụrụ na otu ga-enyere gị nsogbu ka i buru dada, you can be making your hair. Ọ bụrụ iwu na ị ga-ebu dada before ọlụ ga-apụta ife. Ị ga-adị ka otu gị na-adị. Ọ bụrụ iwu na mgbe iji buru isi dada before ọlụ ga-apụta ife. O nwere onye ga-abụ dada ọ nọ n'usoro a na-arụ ya. O nwere onye ga-abụ dada ọ na-eti egwu. Mana onye ọbụla bụ dada bụ a great person na any field ọ nọ. Onye ọbụla bụ dada bụ nnukwu mmadụ na field. Ọ nọ na field business, ị ga-afụ na nke ya ga-adị iche. Ọ nọ n'ịkụ egwu, ị ga-afụ na nke ya ga-adị iche. Ọ nọ n'ịzụ afịa, ọ nọ n'ọrụ ntu a, ọ nọ n'ọrụ ọdịnala na omenala ndị Igbo. Ọ bụ na ụdịrị ya ka otu ya so, otu a ka otu ya si wee kpọọ ya, ị ga-afụ ife dị iche. Ọ bụrụ na ị nọ na period gị, hapụ ọjị. Ọ bụrụ na ị nọ na period na ị nọ na nsọ, as a woman, rapụ ọjị. Ejena n'ọjị. Ọ bụ na o mesịa ịgọbakwa ọjị gị. Ọ bụ na o mesịa ịgọbakwa ọjị gị. Nne ọzọ Benita, yes. Agwa gị ga-ayọ mata na ikwu nne dị ile rie nne na ndụ mmadụ. Cheta na onye na n'onu ya bụ eze nwanyị ọma mmiri Ochendo. Ọ ka bụ na Ọkịja ka nnọọ. Ihe na local government Anambra State. 081-861-13606. Chills Obi Osman, I'm not dada in real life, but in my dream I see myself with dada. Ị nwere ike ịbụ dada mgbe ipere mpe, but ịmaghị. O nwere onye a ga-amụ ọ bụrụ dada due to church mentality, akpọ ya n'oge. O nwere ga-amụta nwa ọ bụrụ dada, ọ ma nche dịka nwa a mee ihe, ọkpụpịa ya na systems. Ndị na-ata gị na dada bụ the evil. Ndị na-ekwu na dada bụrụ ezigbo ife, na dada bụ ihe ọjọọ, dada bụ onye ajụrụ ajụ. Dada gị kwekwana ka nwa gị bụrụ dada. Ịmụta nwa ọ bụrụ nwa dada, sị gị mba ekwekwana.
ị nwere ike ịbụ such people. Chilis Obi, ị nwere ike ịbụ onye isi dada. Ọwụ na amụrụ gị na be ndị ụka, akpụchapụ gị ya n'oge. Enwere ike ịkpụ gị bifo ị na-amụ onwe gị. Enwere ike ịkpụ gị bifo ị na-elu a year. Enwere ike ịkpụ gị bifo ị na-elu 6 months. Some people na-adị determine bụ na ha asị na ọma mmekwa akpụchapụ gị ya n'oge ma mma itozi na-afụkwa onwe gị nọ na nri na-afụ onwe gị na ibu isi. Agwa gị na onye ọbụla bụ dada abụrụgo. Onye ọbụla bụ onye isi dada abụrụgo, mwepụ adịrị ya. Inwe spiritual call, don't be ashamed of it. Follow due processes. Mezu ife ndị kwesịrị imezu. Ife njese umezu ife ndị kwesịrị imezu bụ gịnị? Ka mmụọ ndị a niile gbapụta gị kwụrụ gị n'azụ, ka ha wepụrụ gị ife ifele ka ife ifele ghara ịnọ n'ụzọ gị. Ka ha wepụrụ gị ife ifele. Maka ịbịa bido ya, ị ga-afụ ndị ga-anọ na-ene ka amara ife ị ga-emeta. Ọ ga-emeta gịnị? All eyes will be on you. Ya ka njigwesi gị na ị ga-efollow due processes ka mmụọ ndị a niile gbapụtelu gị ka ha bata ụlọ, ka fa nọ n'ọrụ, ka ha lidie gị. Maka na onye ọbụla ga na-ene ka amarazi ife ga-eme. Onye ọbụla ga na-ene ndị a na-achị gị ọchị, ndị ahụ gị na afa gara school, ndị ahụ gị na afa nọbụ na church. Everybody will be looking at you ka afọ ife ị ga-emeta ebe esi na ịbụzi onye ọdịnala ka amara ihe ọ ga-emeta n'ọdịnala. Ifia na mmụọ ndị gị na afa so ama ngharịpụ gị. Ihe ahụ ha chọ ka o mee gị ama mme gị. Be proud of your roots. For the ife isi ike mmadụ na-anọ na ya bụ ịgbakọta ihe gị na ha so azụ. Ụfọdụ ife isi ike, Chilis Obi, yes, akpụrụ gị dada gị n'oge, but not dada ka ịbụ. Akpụchapụ gị isi ahụ n'oge. Akpụchapụ gị n'oge fụ na itokwa ị ga na-afụ ya. Ị ga-amakwado ihe a bụ ihe so gị bịa ụwa, dị agbatị ya n'ọsọ. Nwa gị bụrụ dada were mmiri aka na-asa ya isi. Mana ịkpụ ọnụ ya, ịkpụkwara ya n'usoro ọdịnala, mana onwe ya na-ajụ m ajụjụ ahụ kịta. Na ya kpụrụ nwa ya isi mana nwa ahụ ka na-enwe arụ ọkụ, meelie salaka. Meelu nwa dị ntu asalaka, mekwali ya salaka. Nwatakịrị dada a na-ajụ ese malụ. Ọ chọọ n'ịkpụ isi ya, otu ya na otu ya okwekọrịta n'ịkpụ isi ya. Ọ na ịkpụọ ya n'elughị mgbe o ji kwesị, ọ na-akọ otu glory nwa ahụ. Ụfọdụ nwa a ga-ebido nwebe iwe na ọnụma. WhatsApp nọmba m 081-861-13606 081-861-13606. Ọ ya bụ my WhatsApp nọmba. Ana m achịkọtazi ọnụ na live video m nke ụbọchị tata. Biko ọ bụ na ị nwere spiritual call, ezozina ya. Dada bụ a great child. Dada nwere dada na-esi na mmiri, nwere dada na-esi n'enu ala. O nwere dada na-esi na mmiri, nwere dada na-esi n'enu ala. Onye ọbụla nwere ebe o si. Mana nwa ọbụla bụ dada wee pụta ụwa bụ nnukwu mmadụ. Ọ ya bụ ofifi ga-ama bụ mini dada. Ịfụ physics, ịfụrụ nsị na nlọ Augustina ugwu ọzọ na bedroom. Na ka nghọta m ịfụ nsị na nlọ bụ ezigbo ife. Ọ ihe ọma ga-abịara. Ịfụrụ ya afụ. Ọ bụrụ dịka na itekọrọ ya na-arụ gị. Ọ bụrụ na nsị ju ga-alụ, ịfụrụ ya afụ. Ezigbo ihe ka ọ bụ. Ezigbo ihe ka ọ bụ. Ya bịa dịrị gị na mma, gị bụ nwa ọdịnala. Afọ tata afọtara gị mbuni enu. Afọ tata mere gị nke ọma. Biko cheta, ọ bụrụ na ị nweta vidio m ishie ya, yes, abụ m dada. Stacy Ogbuzor, abụ m dada. Ebukwara m dada m bunyite ya mgbe m bụ nwata bifo m kpụọ ya. Abụ m dada. Mana kịta eburozi m ya. Otu m kwetere m mebe isi na-eme. Ọ ya ka m jisi gị na ị ga-adị ka otu gị na-adị. Mgbe m bidoro ọfụ, achọbụ m ihe apụba ka m bụbụ isi m dada. Mgbe m bidoro ọfụ, I dropped many things. Ma ime makeup, me fix nails, I stopụrụ m ya. If you know me like earlier last year, I don't do much of this.
kpọrọ mbịa lọọ nlọ ebe m nọ in the midst of ndị otu m ha sị m n'otu nke a m na-adị abụrụkwa ka fa na-adị m ji na-agwa gị na-agwasị gị ike na ị ga-adị ka otu gị ọ bụrụ mgbe iji buru dada ọ bụrụ mgbe iji dị aṅa fasị m na fa mụrụ nsịkwa ka m na-adị adị na otu a m dị abụrụkwa ntu anyị na-adị ntete kọlụ ya ndị mụ na fa nọ mbido ga dozie isi m mkpa isi m dịkwa ntu m na-adịbu before I had another dream nrọ ọzọ fasị m yes n'ọkịta ka m dị ka fanadị mụ ji edozie ebe fana nọ na ha bụ otu na-achọ mma before nwere nke ụlọ ọrụ m dị o nwere ebe m debere ha fasị m gaa dozielu fọnọdụ mụ mee ka ebe fanọ maa mma mụ mee ka ebe fanọ dị fancy mụ mee ka ebe fanọ dị neat na otu mụ na faso otu mụ bụ otu ndị na-achọ mma otu dị iche iche na otu mụ bụ otu mkpe dị n'anya na onye abụda ma ọ bụ na anyị bụ otu ndị na-achọ mma ihe ana m achịkọtazi na live video ma biko ya mara gị mma cheta na m yọ gị ọ bụ na ịnweta vidio m ishia ya invite people to my page eze nwanyị ọma mmiri page ọ ga-amalụ gị mma bido tata wee gaba ọ ga-agaziri gị ihe ọtata cheta na ọ ka bụ eze nwanyị ọma mmiri ochendo ebe m ka nọ bụ na Ọkịja ihe na local gọọmenti ọ dị na Anambra steeti otu akara ekwentị ka m nwere ọ dịrị ịbụọ 081-861-13606 ya gaziere gị n'ụbọchị taa anyị ga-afụkwa n'oge ọzọ ka emesịa ise ya gazie ise.